Obuna Chief Ikedi Ohakim na 2029. Keke na ndị Keke na Okada game nowhere. Very good. Ihe awo ezigbo ajụjụ. Ihe awo ajụjụ magburu onwe ya. Mgbe anyị batara n'Imo 2007, enwere ndị a na-akpọ ndị na-aga ya Okada. I kpọọ ha meeting. Enwechara ha association. Kpọọ ndị leaders meeting, kpọọ nne ha meeting, kpọọ Artisans Association of Nigeria, which I am responsible for forming that association in the whole country. Artisans Association of Nigeria. I kpọọ the Imo State branch. Henyai free apprenticeship scheme. But now back when ndị mechanic na ha akanka, carpenters na akanka, welders na akanka, ụmụaka onye ọbụla Okada, onye ọbụla Owerri. I decide na I ga-ewepụ Okada. Ndị mmadụ si ewepụkwala Okada ịnọ na first term. Na ndị Okada na-atụ vote, m si ha mba. Agụ m agbachi nkịtị chewe second term. Ụmụaka na-agba Okada wụ ụmụ m. Ọ ha nwa na-anwụ. Ha nwa ka ụkwụ ha na hang n'elu na hospital. Ma kpọọ ha meeting na government house, anyị eme agree. Na anyị ga-convert ha to ndị Keke. Eme arrange training. Anyị ebute Keke. Free. Ka m kere Keke niile anyị butere. The whole pictures niile. The whole Keke niile anyị kere n'Imo as at that time were about 2,000. 2,000 Keke. Go and find out. And then mere onye ketere Keke ahụ, ị ga-ama commissioner, ị ga-ama bishop, ị ga-ama fada. Emere by balloting. Akpọpụtara ha na Dan Anyam Stadium. Ị ga na YouTube, ị ga-ahụ ya. Eme balloting, he buo Keke ahụ free. A train ha on how to handle it. Train mechanics. They were so happy. And these things, we had laws. Law banning Keke. I mean banning Okada. That was how we banned Okada and we brought Keke. It will shock you to note that after 6 months, 7 months, 8 months, ịga na orthopedic ward, ya dị free, bed awụsara. Ndị mmadụ na-ajụ ozi gịnị na-eme. Ndị nke fọrọ afọ na-enwe ihe ha nwetara, I send them for apprenticeship scheme. Nwekwe finishing school, I set it up for the youths. But the greatest shock today was abana na Keke. Ụmụaka niile abana na Keke, kedu ihe chọrọ ka ha mee? Some of them aga astanwuli taxi. Affidavit m swear na May 10, 2018. 35 paragraph. One of the paragraph was, I will return Keke on my first day, on my swearing in, on 29th of May. I will return Keke. I will return Keke because even in Victoria Island, Lagos, there is Keke. Even in China, there is Keke. In India, there is Keke. In South Africa, there is Keke. In Tanzania, there is Keke. In Ghana, there is Keke. Why should we ban Keke? Ọmọdé niile ga-akwụ ụgwọ taxi. Kedu road taxi ga-aba? Keke ga-aga apịam wee bula ndị mmadụ n'ụlọ ha. Taxi ga-ebula ndị mmadụ n'ụlọ ha. Ndị mmadụ atagbuola onwe ha n'ahụhụ. Anyị nwere ihe a na-akpọ Imo Municipal Transport Service. Anyị nwere partnership with MTN, a communication company. Rọrọ anyị bus stop niile. We were about upgrading the municipal service. N'inudiri token. You can buy a 1-month token. Na-agba buses ahụ. Ịpụtazie na bus, ị nwere ike banyezie Keke. Over 30-something buses we had in Owerri Metropolis with designated bus stops, trained staff, free buses for school children. Those things are no more. Where are those buses? The whole bus stops have been converted to dustbin. Those buses, the program was discontinued, and we went and banned Keke. So my answer is I got what Keke. As at now, the bike I need the Keke.
UGWUMBA.